Olaneze, mmanwụ na-agụ alọ mụba akwa onye ọbụla tụle mụ na-ekwu. Akwa na ndị pastọ kpatara esemokwu nwanne eme na famili ụnụ. Anọkata nwanne na nwanne ya na-ese okwu, onwekwa onye ọzọ kọsụ ya ọkwa pastọ. Obube amụma first key point ya bụ na ife na-eme osi na be nna gị. Kedu ife dị ife ahụ na-eme osi be nna gị? Ọsị na nwanne nna gị, na nwanne gị nwoke, na nwaanyị anọtara anọta na-emewu. Ife niile a bụ scam. Mgbe ahụ obere oge go na nwanne wee sebu ogo, go na nwanne papa gị esebu ụkwụ. Nwanne papa gị chọsịa ife oge ma ọ bụrụ gụ nwa ka ọ ya onwe ebe ọ yara ekpe ekpere ka ọ dịrị gị na mma. Ebute enemiti na ngwuru. Ọ dịrị ọkwọ mma. Asakatazie isi agụ nwa amalụ icheki enu ka nwanne nna o si wee ogburu ọnwụ mgbe ipelu mpe ịma na ọ chọọ ogbu ogu mgbe ọ na-egonye o biskiti mgbe ọ na-egonye o suwiti mgbe ị na-abịa eri nri befa ogburu ọnwụ n'ọkịta azụ itopụta ka ọ ya egbu ebe ọ na-ekpe ekpere ka ọ dịrị gị na mma ka ọ marụ na ihe esogotara ya moto ọ bụrụ ya yara achụ ọ ndị pastọ ya sasịrị ngwuru ezinụlọ ndị mmadụ ebukata alụ gị amụmụ uche wa dị ya ọgbakọta afa na nke ahụ enwere isi ọgwa n'ọdịbịa nọ n'akụkụ bụ ụnụ kedu ife gbasara gụ na dibịa nọ n'akụkụ bụ ụnụ o nwere ugo na dibịa eji ahịa be careful. Ụfọdụ na-ese okwu kịta na befa ife na-ese bụ na pastọ mfa agba afa na dadiji iru anyị gwara kedu ife ọ gwara gị ife a bụ skam amụmụ ya onwelo nke na-awa ọkụ anọkata asụ nkewa ife niile na-ekwu ọkwọ ndị ụka ya tọkọ di na nwunye pịaka ọfisi ọnụ ọ na-ese everyday a na-agbawo everyday a na-aba mba ife niile abụkwa skam. Be careful. O nwere ike na-agba mbọ na-ayasasị o nwere ike ọ bụrụ na ọchị ụwa gị na-eme gị ma ọ bụ na o nwere ebe ikwe nkwa na ichetara ma ọ bụ na onwe onye imejọ maka na ajọ okwu na-ekwuga ịma na ndị mmadụ na-ekwugasị ajọ okwu filo na onwere ife ọ bụ ajọ okwu yi na-ekwugasị amụ inwe ike gwa onye afọ ma ọ bụ mee mmadụ ife chefuo ịmakwana ọ bụrụ ọkụkọ ka igota wee jebe n'ụlọ alụsị maọbụ wee jekwuru chiwu wee si chiwu na onye agwara m ajọ okwu m ala ikeọchi m jee bọọlụ m ọbụ ịmakwa na ihe anata ije ahụ mmadụ bịa ọ na-akọ ya eri na-ekwu na-akpọ onye nwere ife gbasa anya na ya afa bike afọlụ malụ mgbe ndị pastọ ji tike ọgụ na nwanne gị nwoke isi ọnụ ndị niile a bụ skam nothing like ife aba na-akọ adọrọ m against ndị ụka mana nke a dụzi too much ndị ụka na-ebute enemiti ndị ụka na-ebute amụrọ m ihe asagide mmadụ isi sagide ya rigide mmadụ ego onye afọ agwụ ego o ji eme biznes agwụ ka na-eri ihe obi ebere na-emekwa merie ebere imegide mmadụ ya na di ese okwu ọ nata from be nna ya nọrọ bịa na-efichara ụlọ ụka ebere emeziu obere oge alaba dị woman obere oge tọba ya ime obere oge okute mmasị ụlọ ọbịa Thanksgiving ndị ụka na-ama aka ya mana pastọ tụba ya ime ụfọdụ na-achọ nwa jee n'ụlọ ụka eruo pastọ alaba nwunye mmadụ ruo tụba ya ime obere oge ebu nwoke mmadụ na ọnya amụta nwa obere oge ọsọ ụlọ ka o jesi na be pastọ ka ọ nọmụ nwa cheki ọfụma ọkpọ pastọ ahụ tụba ya ime be careful. Uche ụdụkwa ya ọ bụrụ na nwunye ọ na-eje ụka ụka be careful gụnwa bụ mmadụ agbara gị afa sị na ife na-eme osibe nna nọ nwanne nna ọ na-eme nọ nwanne nna ọ na-eme cheki erufa bak ọ bụrụ na ọ ya egbuwe maka mgbe ọ kara egbugo mgbe onye afọ ya ọ bụrụ na ọtụrụtụrụ na onye nna uche ụna na-adozikwa ya mụrụ m nọ n'ụkwụ ka blen ụfọdụ ndebe ụmụ ndị blen badụ n'anya mgbe na-ene ụmụ iche na apa ama ibe na-ekwu obere oge ụwa ayarị ndị nọ n'ime enwe ajọ obi ndị ụka nwe ajọ obi ndị ahịa sagide
papa akwụkwọ na onye adịgo down obere oge kwafe eme give away o ọ ratakwa ndị mmadụ eju ugbu eche na ntụ ahụ ka ọ dị sọm ndị na-efichakwa ụlọ ụka nwebekwa onye nye 1 naira ị gafe na-enyekwa bụ ka e were alata ụnụ dị unu ka afọ uche ụnụ dị ya feyi na bụ scam mụ aba akwa sef nwere mmadụ 5 nji aka mmepụ na chọrọ ikwu okwu just don't worry n'ọnụ uche ụdị ya o nwere ife mere nji wepụtakwa okwu a adam ekwulo ka mmadụ ọ mmanwụ na-ekwu nọ ya bụ ikolobịa ya ọtọ ihe o mere ya ọtọ ana m ekwulo ka ụnụ kwụsị ije ụka nọ na ị na-eje ụka uche wa adọ ya o nwekwa pastọ mụ na ya na-enwe okwu nọ na onye ọbụla fokọs asaịdị ya ana m ekwulo mma pụtarasị mmadụ ya ejezi n'ụka na o nwere ibe dị n'ụka na-eje ụka n'ebe okwukwe onye dọ so mana ife ndị dị aga nsị bụ si ejizi ya asawa isi si n'isi ejizi ya o nwere ogodo ezinụlọ mma na-ese nnekwu okwu na ojelu n'ụlọ ụka agwa ya nọ nwanne die na-eme onwekwa nwanne die na-eme nọ na ịma na famili ebikọsị ọnụ na ofu iri ofu onye ya ekwu ajọ okwu onye ahụ na-agbazie ya nkịtị onwezie ka esi gbazie nkịtị 2 days 3 days o jezie n'ụlọ ụka agwa ya na onye a na-eme onwekwa onye na-emewu nwanne papa wee ya enweta obi sefu cheruwe ife ọjọọ ofu ọbala daalụnụ okwu ma welu na mara iwe